Ndewonu ndị ọma na-ege m ntị. Anyị abịakwala ọzọ na ihe omume anyị nke taa, nke bụ asụsụ Igbo amaka. N'ụbọchị taa, anyị na-aga ileba anya na mkpụrụ abịịdị Igbo. Gịnị bụkwanụ mkpụrụ abịịdị Igbo a? Anyị sị na mkpụrụ abịịdị Igbo bụ mkpụrụ edemede ndị ahụ eji emebe ahịrịokwu. Ka m kwuokwa ya ọzọ. Mkpụrụ abịịdị Igbo bụ mkpụrụ edemede ndị ahụ eji emebe ahịrịokwu. Mkpụrụ abịịdị Igbo a dị 36 n'ọnụọgụgụ. Ha dị 36. Ha gụnyekwara a, b, ch, d, e, f, g, gb, h, gw, h, I, j, k, p, q, l, m, n, ṅ, ṅ, ñ, o, p, r, s, sh, t, u, v, w, ñ, z. Ndị a bụ mkpụrụ abịịdị Igbo. Mana ọ bụrụ na ị chọghị ichefu ya, ka m gwakwa gị ụzọ ọzọ ị ga-esi wee na-echeta ya. Ha bụ, anyị ga-eji ya gụọ egwu ugbu a. Ka anyị gaa nụ. A, b, ch, d, e, f, g, gb, h, gw, h, i, j, k, p, q, l, m, n, ṅ, ṅ, ñ, o, p, r, s, sh, t, u, v, w, ñ, z. Eji m aka na unu ghọtara ya nke ọma. Ọ bụrụ na ị chọghị ichefu ya, mgbe ọbụla ị chetara egwu a, gị cheta otu esi agụ mkpụrụ abịịdị Igbo. Ka anyị gakwa n'ihu. Abịa na mkpụrụ abịịdị Igbo a, ekewara ha ụzọ abụọ. Ha gụnyere ụdaume Igbo na mgbochiume Igbo. Ụdaume Igbo nke anyị maara dịka vowel sound n'olu Bekee. Mgbochiume Igbo nke anyị maara dịka consonant sound. Abịa n'ụdaume Igbo, emere ka anyị mata na ha dị 8 n'ọnụọgụgụ. Ha dị 8. Ha gụnyere a, e, i, o, u na o. Ndị a bụ gịnị? Ụdaume Igbo. Ha dị 8 n'ọnụọgụgụ. Abịakwa n'ụdaume Igbo a, ekewakwara ụdaume ahụ ụzọ abụọ ka anyị maara dịka ụdaume mfe na ụdaume arọ. Gịnị bụkwa na ụdaume mfe a? A sị na ụdaume mfe bụ ụdaume ndị ahụ na-adị mfe na mkpọpụta. Ụdaume mfe bụ ụdaume ndị ahụ na-adị mfe na mkpọpụta, ebe ụdaume arọ bụ ụdaume ndị ahụ na-adị arọ n'ọnụ ma a na-akpọpụta ha. Ọmụmaatụ ụdaume mfe ndị a gụnyere a, i, ọ na o. Ndị a bụ gịnị? Ọmụmaatụ ụdaume mfe, maka na mkpọpụta ha na-adị mfe n'ọnụ. Abịakwanụ n'ụdaume arọ, ha gụnyere e, i, o na u. Ile anya n'ọnụ, mkpọpụta ha na-eme gịnị? Na-ara ahụ. Ọ ihe eji kpọọ ha gịnị? Ụdaume arọ. Anyị abịa na mgbochiume. Ewezuga ụdaume ndị anyị kpọsịrị, nke gụnyere a, e, i, o, u na o. Ndị nke ọzọ niile bụzi gịnị? Mgbochiume Igbo. Ha dị 28 n'ọnụọgụgụ. Ha dị 28. Ka anyị gakwa n'ihu. Ihe ọzọ anyị ga-eleba anya na bụkwa ụdaume ndị gbara mkpị. Abịakwa na mkpụrụ edemede Igbo, e nwere ihe ọzọ gbapụtara ihe nke a na-akpọ ụdaume ndị gbara mkpị. Ha bụ ụdaume ndị ahụ
na-adịkọta abụọ n'otu ma nweekwa ụda nke aka ha. Ọmụmaatụ ha gụnyere gbii, hii, gwii, kpee, kwee, nwee, nyee na shị. Ndị a bụ gịnị? Ụdaume ndị gbara mkpị. Ọ dị mma ka anyị leba anya na mmebe okwu Igbo. Kedu otu esi emebe mkpụrụ okwu Igbo? A na-emebe okwu Igbo site na ijikọ mgbochi ume na ụdaume Igbo ọnụ. A na-emebe okwu Igbo site n'ijikọ mgbochi ume na ụdaume Igbo gịnị ọnụ. Marakwa na ewezuga mgbochi ume na ụdaume, agaghị enwe ihe ọbụla dịka gịnị mmebe okwu Igbo. Ọ bụ site na mbịakọta ọnụ ụdaume Igbo na mgbochi ume Igbo bịakọrọ ka a na-esi enwe gịnị mmebe okwu. Iji maa atụ, anyị nwere a dịka ụdaume Igbo, nwee b dịka mgbochi ume Igbo, nweekwa a dịka ụdaume Igbo. Ọ bụrụ na mkpụrụ okwu atọ a abịakọta ọnụ, a ga-enweta mkpụrụ okwu a na-akpọ aba. Aba, ya bụ aba. Ile anya, ị ga-ahụ na ọ bụ mbịakọta ọnụ ụdaume na mgbochi ume mebere mkpụrụ okwu a. Ka anyị gakwa n'ihu, e nwekwara chi dịka mgbochi ume, nwee e dịka ụdaume, nwee ti dịka mgbochi ume, bịa nwee a dịka ụdaume. Ọ bụrụ na mkpụrụ okwu ndị a abịakọta ọnụ, anyị ga-enweta mkpụrụ okwu anyị ga-enweta cheta. Cheta, ya bụ mbịakọta ọnụ ụdaume na mgbochi ume bịakọtara mebere gịnị okwu ndị a. Anyị nwekwara mee a. Ile anya na mkpụrụ okwu a, ị ga-ahụ mgbochi ume abụọ na otu ụdaume, ya bụ mma. Anyị nwekwara lee o, ya bụ bọọlụ. Enwekwara o, ya bụ ọnụ. Enwekwara ya bụ ga. Enwekwara ya bụ zara. Ọ bụrụ na ile anya na mkpụrụ okwu ndị a niile, ị ga-ahụ na ụdaume Igbo na mgbochi ume Igbo gbapụtara ihe na ha niile. Ọ bụ otu a ka esi emebe gịnị mkpụrụ okwu Igbo. Ọ dị mma. Eji m aka na ihe anyị kọwara doro gị anya nke ọma. Ebe a ka anyị ga-akwụsị na ihe ọmụmụ nke taa. Echefukwala idosa ajụjụ gị na kọment sekshọn. Maka ndị na-esonyere be anyị, gbalịa ka isonye anyị na YouTube na Onyii-igbo TV. Ndewonu.